Akwụkwọ Ezra isi nke anọ. Akwụkwọ Ezra isi nke anọ. Ma ndị bi na Juda na Benjamin nụrụ na ụmụ ndị a dọrọ n'agha na-ewu ụlọ nsọ maka Jehova Chineke Izrel. Ha bịakwutere Zerubabel na ndị isi ezinụlọ wee sị ha, anyị ga-eso unu wuo ụlọ, n'ihi na anyị na-ahụ Jehova Chineke unu dịka unu si eme. Anyị na-achụkwara ya àjà kemgbe ụbọchị Esarhadon eze Asiria, onye duru anyị ebe a. Mgbe ahụ, Zerubabel, Jeshua na ndị isi Izrel ndị ọzọ gwara ha. Ya mere, ndị bi na Juda mere ka obi dajụọ ha, ma nye ha nsogbu n'ịzụta ihe ha zụtara. Ha wee gọrọ ndị ndụmọdụ megide ha iji gbochie ha. N'oge niile Sarius eze Peshia na ruo ọchịchị Daraiọs eze Peshia, n'oge ọchịchị Ahasuerọs na mbido ọchịchị ya, ha dere ebubo megide ndị bi na Juda na Jerusalem. N'oge Atashashet, Mitreda, Tabel na ndị enyi ya ndị ọzọ degara Atashashet eze Peshia akwụkwọ ozi. N'oge udo, ndị Siria dere ya. Ihe ndị e kwuru dịkwa n'asụsụ ndị Siria na Rehum. Chas na Shimshai ode akwụkwọ dere akwụkwọ ozi eze megide Jerusalem. Atashashet n'ụzọ dị otu a, ha dere Rehum onyeisi ọchịchị, Shimshai ode akwụkwọ na ndị enyi ha, Dinal, Afsakal, Gabape, Shushachai, Elmal na ndị ọzọ. Asnapa kpọbatara mba ọzọ ma mee ka ha biri n'ime ndị mmadụ bụ ndị ụgha Sameria na ndị ọzọ dị n'ofe osimiri na Chinet dị ukwuu. Nke a bụ Al-Shati, ndị ohu gị, ndị ikom nwere akwụkwọ ozi. Ha zigara ndị ikom gafere osimiri na Chinet na-ekele unu. Ka eze mara na unu bịakwutere unu abịala Jerusalem, obodo nnupụisi na ajọ omume, ma zụta ma tọọ ntọala mgbidi ahụ ma wuo ntọala ya. Ka eze mara na ọ bụrụ na e wuo obodo a ma tinye ntọala mgbidi ya, ha agaghị enye ụtụ isi maọbụ ikike, ya bụ ị ga-egbochi ụtụ isi eze. Ugbu a, ebe ọ bụ na a kpọbatara anyị n'obi eze, ọ bụghị ise ka anyị ga-ahụ ihere eze. Ya mere, anyị zigara ka eze gosi anyị, ka anyị wee nyochaa akwụkwọ nke akụkọ ihe mere eme nke nna nna gị. Ị ga-ahụkwa n'akwụkwọ nke akụkọ ihe mere eme wee ghọta na obodo a bụ onye nnupụisi ma na-adịghị amasị ndị eze na ndị isi, nakwa ha emeela nnupụ isi n'oge gara aga, nke mere eji bibie obodo a. Ya mere, anyị na-agwa eze na ọ bụrụ na a zụta obodo a ma tinye ntọala mgbidi ya n'ụzọ dị otu a, akụkụ nke dị n'ofe osimiri agaghị abụ nke gị. Eze zigara Rehum onyeisi oche na Shimshai ode akwụkwọ na ndị enyi ha ndị ọzọ bụ ndị Sameria na ndị ọzọ bụ ndị ofe osimiri. Shelam na Chet agụọla akwụkwọ ozi izigara n'ihu ọha. M wee nye iwu, ha wee chọọ ma chọpụta na obodo a kemgbe oge ochie emegidewo ndị eze, enupụwokwa isi, etinyekwara nnupụ isi n'ebe ahụ. E nwekwara ndị eze dị ike n'ezi Jerusalem, bụ ndị chịrị n'ofe osimiri dum. A na-enyekwa ha ụtụ isi na ikike. Ugbu a, mee iwu ka ndị a kwụsị ịchị. Agaghị azụtakwa obodo ahụ ruo mgbe e nyere iwu ọzọ. Kpachara anya ka unu ghara ime nke a. Gịnị mere ọchịchị ga-eji gbasaa iji merụọ eze ahụ? Mgbe a gụrụ akwụkwọ ozi eze Atashashet n'ihu Rehum, ode akwụkwọ Shimshai na ndị enyi ha gara Jerusalem ngwa ngwa gaa n'ebe ndị jụụ nọọ ma mee ka ha kwụsị site n'ike n'ike. Mgbe ahụ, ọrụ nke ụlọ Jehova nke dị na Jerusalem kwụsịrị ma nọgide ruo n'afọ nke abụọ nke Darius eze Peshia.